Igbo Igbo onu meke nunu Igbo Osimi Igbo onu meke nunu onye nwere onye Igbo le onwe gị ihe kọrọ ya onye nwere onye Igbo osimi onwe gị ihe kọrọ ya mancha Igbo ka anyị jeje Igbo keji eje nule obodo bụ n'ijere mefugo onye Igbo gbawa ọsọ Igbo ma na-ege ntị ekene m unu afa m bụ nwaadụ nwanyị Blessing Ogechukwu Okeke ihe a na-etu mgbe bụrụ gịnị ịdị ka achọrọ daalụ Igbo ndị ọma na-ege ntị ekene m unu onye unu na n'ụlọ ya bụ nwaada Ngozi Chukwu Chimdi Ikeze nke afọ otutu ya bụkwa pọmpọm nwa cha Igbo ekene m unu nke a na-etu onye ya zaro afa mbụ Maazị Sydney Diala afọ otutu wee bụrụkwa ọnụ na-ekwuru mba ekene m unu Igbo ma na-ege ntị anyị ekene unu ọ bụrụ ị ka na-esonyela anyị ihu nnene n'ụbọchị nke tata bụ ihe mme nke a na-akpọ Igbo mana ka o si na-adị tupu anyị wee topele unu ngwugwu nke anyị ji n'aka wee bịa n'ụbọchị nke tata ọ ga-amasị m ka anyị ji obere ezumike mgbe anyị na-achịta azụ ka anyị bido ebe anyị kwụsị daalụnụ Igbo kwenu nwanọ renu kwesịrịnụ Igbo kwenu nwanọ renu kwesịrịnụ Igbo ọma na-ege ntị anyị anachitegokwa n'azụ ọzọ anyị ekene unu ọ bụ na ị ka na-esonyela anyị kịta na ịnọrọ mgbe anyị kọwara nke ihe anyị na-ewetala unu ọ bụ ihe emume nke a na-akpọ Igbo Igbo tupu anyị gaa ya bụ ezumike agwa m na ọ bụ na anyị na-achịta azụ na m ga-agwa unu ngwugwu nke anyị ji n'aka wee bịa ya bụ ngwugwu wee bụrụ isiokwu nke a na-akpọ ịnọchi anya anyị na-amụ ya bụ ihe maka na ịma na ihe gbasara Igbo bụ ebe a na-akọwa ọtụtụ ihe dị iche iche gbasara ezinụlọ ọtụtụ ihe dị iche iche gbasara omenala Igbo anyị ọ ihe ị ga na-amụta na Igbo mana ụbọchị nke taa anyị ga na-akọwa ịnọchi anya mgbe sị ka ntụpụ ya bụ okwu ebe ịnọchi anya na-ekwu okwu ya ọ gịnị bụ kana ịnọchi anya maka na ama na ọtụtụ ndị na-ekili anyị n'ụbọchị nke taa ụfọdụ amakwa ihe bụ ịnọchi anya ọ na-amasịba anyị ka anyị bido kọwaa ya bụ ịnọchi anya kọwaa ya bụ isiokwu anyị wee bidozie wee tụlebazie azụ dị n'ihu ọkwa na eziokwu ngwa ka anyị gaa n'iru dịka ọ ga-amasị m ka m si n'aka m pọmpọm nwa ka ife ịghọta na ịnọchi anya okwu agbara ọkpụrụ ọ gbakwara ịtọ okwu a siri ezigbote ike maka onweghị ihe dị ka ịnọchi anya ịnọchi anya a na-akọwakwa na ya ịma ndị oyibo chi ịkọwa ya sị na next of king eziokwu onye mmadụ nwere ike ịrapụrụ daizi ka o nekọtara ihe ha anya na ọ bụ na olisabi n'igwe akpọ ya oku onye ya nọchi anya ịma na nkọwa ihe nnọchi anya bụ ka nke m ghara efu maka ọ bụrụ na onye mekwena na Igbo na anyị na-ada azụ ka nwoke nụọ nwaanyị mụọ ụmụaka nweta onye ya nọchiri ya anya maka ọ bụrụ na o nwere nke ya efuo mana na nkọwa na nghọta ya bụkwa na ọ dị mkpa nwoke na-anọchikwa anya nwaanyị na-anọchi anya na nghọta nke m mana ụfọdụ na-ada afọ ya ka ọsọnsọ nwoke na-anọchi anya eme na ụfọdụ ezinụlọ na-ada eme gbamgbam ngenge ọ bụchara ya maka anyị na nkọwa anyị tata anyị ya na-akọwa ka ndị mmadụ mata na nwoke na-anọchi anya nwaanyị na-anọchi anya maka na ya nọrọ Chukwu ọgụ ọ bụrụ nwaanyị ka Chukwu nye gị ịkwado ọnọdụ gị ọfụma mgbe ị ka dị ndụ maka ụfọdụ na-eme ihe a na-akpọ mistake banye na ihe dozie ụlọ gị ịchọwazie ka mmadụ bịa dozibere gị ụlọ gị ọ dịchara mma kwado ọnọdụ nwoke na-anọchi anya nwaanyị na-anọchi anya mana mgbe anyị ka na-aga n'ihu okwu a na-apụta
wee sị ka m gaa n'aka aka ekpe m ka m wee jụọ ọnụ na-ekwuru ọra ekwutekwa m ya okwuru mba ọka bụ n'ofe ife enwere ihe dị iche na okwuru ọra na okwuru mba iwe ga-adị n'ebe ọma ụnụ atara m ụta nwesị ka m jụọ okwuru mba ka m tụfetara gị ya bụ ajụjụ mgbe na-asị kedu abịa n'ezinụlọ o wee bụ na onye isi ezinụlọ ghara ihe wee anye n'aka nwanne ya nwoke dịka onye ya ahụ onye nnọchi anya achọrọ m ka m mara ihe ị nwee ikwu maka ya mana tupu ikwu onye bụ okwu ọ ga-amasị m ka anyị jee n'obere ezumike asị m ka ijidekwa ka iji anyị jee obere ezumike anyị na-achịta azụ ime gịnị iwee zaa maka ọ na-etochugo ogologo ka jide ya bụ okwu ka anyị jee n'obere ezumike ọ bụrụ anyị na-achịta azụ Igbo ọma na-ege ntị ka ọ kọwa ya bụ ajụ nke njụli ya daalụnụ Igbo kwenu nwanọ renu kwesịrịnụ Igbo kwenu nwanọ renu kwesịrịnụ Igbo ọma na-ege ntị unu mana tupu anyị jee ya bụ ezumike o nwere ajụjụ nke mkpọ n'ọnụ njụpụkwara ya bụ ajụjụ o wee bụ na m na-atụfere ya bụ ajụjụ na ọmarịcha nwoke nọ m n'aka ekpe nke afọ otutu ya bụ ọnụ na-ekwuru mba mgbe sị ka ntụfere ya bụ ajụjụ ka ọ zaa ajụjụ ka ndị na-ene nna anyị ụbọchị nke taa na-amụtakwanụ otu ihe ma ọ bụ ịbụọ daalụnụ daalụ nne m ọmarịcha nwaanyị ịdịka achọrọ ihe a na-eto ịdịka achọrọ Chineke ịdịka achọrọ ekene m gị daalụ kezi afọ otutu ya nwa snow pom maka bụ pọpọpọ ihe m nwere ikwu na ya bụ na asị ka ekwube ihe bụ nnọchi anya dị na ụdị dị iche iche enwekwa ịnọchi anya gọọmenti ndị ọchịchị nwee ịnọchi anya ebe a na-agba ihe egwuregwu a na-akpọ football enwere ịnọchi anya n'ụdị dị iche iche mana ka anyị na-enye anya kịta bụ ezinụlọ daalụ a sị m omenala ndị dere ndị eziokwu nke ebe eziokwu bụ na ya mee njisi gị ha bụ afọ otutu ya o nwere okwu ụsọ ọma ụsọ ọ bụrụ na nwaanyị kwesịrị ịnọchi anya ya nọchi anya ọ bụrụ na nwoke ya nọchi anya ka udo wee chịa mana tupu nwaanyị anọchi anya nwaanyị anwa ga-abụkwa nwaanyị katakwa aka ọ bụrụ nwaanyị ọbụla ga-anọchi nwa anya ịma onwe ha na-asị na ihe nwoke na-eme na nwaanyị na-eme karịa nsị gị n'ọkwa asị ụmụ ọgụ nwoke ya anụ nwaanyị ama nnu nwunye ịnọchi anya anwa dị mkpa n'ihi na o nwere ụdị okwu a ga na-ekwu nwaanyị ama nkwunwe ya ebe ụmụ nwoke nọ o nwere ụdị okwu a ga na-ekwu asị gị nwaanyị abịa na nso mụ ha adịghị ka a sị na nwaanyị ama nnọchi anya mba nwaanyị nwere ike ịnọchi anya mana ka m si na-ekwu ya nwaanyị anwa a ga-enyocha nwaanyị a onye kwesịrị ịnọchi anya onye ekwute nwukwe okwu ọra ọ dị gị na ị na-akọwa ya n'ụzọ dị chee ka ịghọta ya bụ ajụjụ ajụjụ m na-ajụ gbasara ezinụlọ ka m welie na nwoke nwe ụlọ ọnụgo nna nwe ụlọ ọkwa ofu ihe ahụ nwoke m ụlọ nwoke bụ ezinụlọ ọ nụọ na nwaanyị mụta ụmụazị mana akụnụba ịma na asị na akụnụba ọnụ onye nwe akụnụba na-enwe n'ife ọya edelete onye ya nọchi anya nyanwụ next of kin mgbe na-ajụ na-asị ọya ka m ji na-atụfelu gị ya bụ ajụ na-ajụ na-asị dịka nwoke enwe ezinụlọ ọ pụtazie wee denye na next of kin onye na-anọchi anya ya abụ nwanne ya nwoke ebe o nwere ụmụazị nwere nwaanyị ebe aka nsogbu na-adị anọ maka o nwere ka ndị be anyị si afụchata ụmụ nwaanyị
na ha enweghị ike ịnụnwe ọgụ, na ha enweghị ike ikwuru onwe ha, na ha enweghị ike ime nke a. Ya na-eme ụmụ nwoke ụfọdụ oru oge anwa edenye afọ nwanne ha nwoke na-anọghị oge ya na nwunye ya nwa kwesịrị ịnọchi anya ya na-agba mbọ na-anụ ọgụ, na-aṅụ garị, na-aṅụ sọ mmiri, na-ararụ ụla. Ịghọta ihe na-ekwu? Ọ bụrụ na oru otu anwa mmasị gị ọkwa nke nwaanyị anwa maka ihe ị na-esi wee ga, ka ha si wee nye anwụ, ka ha si wee nọ n'oyi, ka ha si wee ṅụọ garị, ka ha si wee ṅụọ sọ mmiri, ọkwa ya nwa bụ onye kwesịrị ịnọchite anya nke nwoke. Mana nke nwoke bịa gaa ije dị ya aṅa wee tinye nwanne ya nwoke na-amaghị ihe gbasara, na-amaghị ebe a na-adịdị, na-amaghị ihe bụ ihe nwoke nwe, ogenye nsogbu. Ya ife na-ekwu n'ụwụ na ọ ga-enye nsogbu ma ọ bụ na nwoke were ihe o nwere wee rapara ya n'aka nwanne ya n'ihi na nwanne ya nwoke ọ ga-enye nsogbu. Mana o tinye n'aka nwaanyị ya ya ma o ji dị mma ebido di na nwunye ka nke bụ nwaanyị tụnye anya na mmiri mara ihe na-aga. Kpata nji wee kwuo ka nwoke ọbụla dozie ụmụ ya maka ndozi na-ekwu na ịhazi ebe gị onweghị onye ya abịa tinyere ya anya. Ọ bụghọta maka ịkpakọ ụlọ gị ọnụ onweghị onye ya abịa tinyere ya anya. Ijikọ ụmụaka ji onwe dị nka nwanne nwoke ya esi wee manekwa onye nyefere, ọ ya na-afụzi ya afọ na ọ bụrụ na Chineke akpọ oku ma idozi ebe gị. Ihe ọzọ nchọ ka ntụpụtawo kelu maka ọ bụ na abịa n'ezinụlọ o kwesịrị ka nwoke na nwaanyị nọla na kpakọ dịka di na nwunye wee malụ na onwekwe ka ihe si mee ọzi oke kedu onye anyị nwere ike itinye ọnya bụ nwaanyị ka ụmụaka ka e nwee ike itinye na onye ya anọchi anya. Mana tupu aịza ya bụ ajụjụ ọ ga-amasị m ka anyị jee ebe ezumike ka anyị nwere ga na-atụgharị uche ka anyị esi wee ya bụ ajụjụ. Ihe ọma na-ege ntị ekene m unu, ọ ga-amasịkwa m tupu anyị jee ya bụ ezumike biko nu wekwara na akwụkwọ unu na mkpịsị unu na-eme gịnị na-edetu ihe niile anyị na-akọwa n'ụbọchị nke tata. Daalụ unu ka anyị jee ezumike wee na-achịta azụ ekene unu. Igbo kwenu nwanọ renu kwesịrịnụ. Igbo kwenu nwanọ renu kwesịrịnụ. Igbo mmadụ ege ntị anyị anachitego n'azụ na ezumike nke anyị jelu, mana tupu anyị gaa n'iru wee zaa anya bụ ọkpụrụkpụ ajụjụ m wepụtalụ, ọ ga-amasị m ka anyị mee ihe eji wee malụ Igbo ọkwara eziokwu. O nwere ihe eji wee malụ anyị, ihe egwuregwu. Oge nke egwuregwu bụ ihe elu unu. Ọ bụ na anyị mesịa ya bụ egwuregwu anyị wee gaa n'iru wee mee gịnị wee zaa ụfọdụ ajụjụ fọkwana anyị ga na-aza. Daalụnụ ka anyị malụ ndị ya ada na ndị ya ama nda. Mana ihe m na-ekwukwe tupu anyị jee ya bụ egwuregwu bụ ka unu makwala unu bụ ndị Igbo nere na ọ bụkwa na mmadụ dara ihe bụ na ọ mee gị na ọ bụrụ nwa afọ na ọ bụrụ ada Igbo. Anyị na-ebu nwa afọ ụlọ ada Igbo, anyị ma ihe a na-akọ mana ịma na mmadụ ara eme gị na amachasị ihe amacha. Ka anyị jere ya bụ egwuregwu onye ya ebu ụzọ wee were ya bụ egwuregwu anyị ebu ụzọ nye maazị ewere ọ ebu ụzọ za ya nwanụ m were ofu cheru m eweru ịtọpekwana aka gị wee tọpe na ọka esi eme ya bụ ife. Weta onye gazie ka ị weta nnọọ nke na-acha nnọọ. o wetakwa nke na-acha ọcha. Ok, ihe iwelu ka a jụọ ya bụ ajụjụ ka ma na ihe azatakwa ya bụ ajụjụ wee na-asị ịkwụ aka tinyere ọkụkọ akị kedu ife ọ pụtara? cheru na-amụ aka m aka m adahịa ọdazie ya na mmụọ m amụ mana ka njikwa ọmụ a ebu ụzọ wee za ọkwa gị nwa na-ajụkwa ọ gị ga-ebu ụzọ wee za ọ na-ịza o nwezi onye enye aka onye mgbachero ịkwụ aka tinyere ọkụkọ akị bụ obere ihe ka m kwuo ya n'ụdị onye ọbụla ga-aghọta ma onye bụ Igbo ma onye abụghị Igbo ga-aghọta. Ịkwụ aka tinyere ọkụkọ akị bụ dịka oge anyị pe mpe
mfụmarịcha nwaanyị mfụ n'anya wee gaa akwụkwọ gasịa pụta ya nwa na-aga m ga na-arụ ọrụ si n'ego nna nweta wee na-akwadie n'ụlọ akwụkwọ ya na-akwadie ejiri obi m bụ na ọ pụta mụ na anụ onye na nwunye nzuzi anụ na akwụkwọ mesi ihe niile ọ ka na-eme na kịta akwa mesizie ọ sị na mewe biko na o nwere onye ọzọ o bu n'obi mana ego niile anwa ntụfu na ya nwekwa ike ịkwaghachi m ya ọnụ na-ekwu ọra mba ife a bụ ọ zara ya ka esi ya ọnwụ nwa afọ Igbo ọ sapụrụ ya ịgba mbọ n'efu ya ka ọ kọwaziri ọ na ọ zara ya gbawa ma ọ kọwara ya onye ọbụla nara agwa ka ọ ghọta ọfụma ọ bụ na iji ya ịzatara ihe a ọgọrụ si wee tosi ogologo na ichebiri biko na anyị egwu ka anyị egwu Igbo mmadụ ege ntị anyị ekene unu na-afụ ka anyị si egwure ya bụ egwu wee bụ na ya bụ egwu sọgburu onwe ya o wee bụ na ọ za anya bụ ajụjụ zachapụ ya ọfụma o wee bụ na ọ nwere onye bụ ajụjụ anyị kpụ n'ọnụ tupu anyị wee jebe ihe anyị kpọrọ egwuregwu na Igbo bụ Igbo ya bụ ajụ aka m na-ajụ na-asị o kwesịrị ka di na nwunye nọla na kalịa ụka wee kọwasị na onye a ma ọ bụ nke nwaanyị ya bụ onye ya anọchi anya ma ọ bụ nwa ha ya bụ ka a ya edenye afọ onye ya anọchi ka nsogbu wee ghara ịdị maka ọtụtụ ihe na-eme n'owu na ọ bụ na ịpụta were afa gị bụ nwoke isi na ịbụ nwoke ịdachie na ọ gị ya na-ekwu ihe na-eme n'ezinụlọ iwe were afa nwanne gị nwoke wee denye na onye ya anọchi anya ịghọtago onwe ka esi wee chọọ bụrụ ife a na-ekpe ekpere ya mana ọ nwere ihe a sị na a na-eme ka ọ ghara ime ihe dị aṅa n'ezinụlọ ka ọ ghara ịkwakwa aka tiere okike ọ daba ka ọ ghara ịgba mbọ n'efu maka na ọ bụrụ na ị were afọ onye ọzọ tinye wee ghara ịkpọ onye begesi ka unu karịka na ya bụ ụka nsogbu na-adị ọ bụzịrị maka o nwere onye yi etinye afa onwe ka ihe dị aṅa si mee ọ sị na ọ ya enwe ihe o yi nwesị ka anyị tinye ọnụ na ya bụ okwu kedu okwesị ka nwoke chi ezinụlọ kpọọ nwunye si ya ka ha nọka na nke bụ ana kalịa ka ịma abịa na Igbo anyị ọ bụrụ ụmụ nwoke niile a na-eche ma ya bụ ihe ọwụ mkpali ịbịarute nwaanyị debe ka gị na ya kalịba gịnị ụfọdụ na-amakwa na uche dị na ya bụ ife na o kwesị ịchịkọta ezinụlọ ya mee ihe dị otu ahụ ya na nwunye ya kalịa maka asị na aka nne kwụọ aka ekpe mee gịnị akwụọ aka nne ọ bụrụ ya wụ na di na nwunye eme gịnị a na-aga achọrọ m ka anyị tinye ọnụ na ya bụ okwu mma gwa gị nke bụ eziokwu ajụjụ ya ibulite ọsọ ka m ke m ji wesi na ọsọ ka m o kwesị ka di na nwunye na-alụ di na nwunye ka ha bibe dị ka di na nwunye eziokwu ọ bụghị nke nwoke nọrụ mba ofesi nke nwaanyị anọrụ na ke ha na-akpọ di ya Jamaica ka ịchọ ama nwe ịghọta onwe ha na-akpọ ịghọta onwe ha bidie na oge izizi ha na ụdị na nwunye ọ na-enye aka eziokwu ha kabazie nka maka ka nkwu nke bụ eziokwu ọkụ ihe ụmụazị anyị fụ ụmụ anyị fụ ebe anyị nọ dịka di na nwunye ka ha ga-emekwa ma ha nọ di na nwunye nke ha ọ bụrụ na di na nwunye ga-anọ n'ime ụlọ nọrọ ha n'ikpa nkata si biko nwunye m ezi nwunye m nekene nka ọ bụrụ sọsọ nnọchite anya ka di na nwunye kwesịrị ịnọ
kpaa nkata maka ya ọ bụ ụmụ kirikiri ihe dị n'ezinụlọ eziokwu mana nke nnọchi anya nke nnọchi anya anụnwa ekwesị nke nwoke kpọọ nwunye ya sị ya nekwa adị na-ekwe na nna nwụọ na-ekwe maka onwe ka ihe ọdachi si wee mee ka ihe iche maka mụ na-eche na ọ bụ na ihe ọdachi mee n'ọgwụnwa ka m na-enye ya ma ọ bụ nwanne m nwoke nke anụnwa ka ihe gụnwa bụ nwaanyị nche okwu uche obi tupu mụ na-asị na nwanne m nwoke nke anụnwa nwanne m nwoke nke anwa na nwunye m anwa ga-adịkwa etu a ha ga-adịkwa etu a ọ bụghị onye akelewere n'ebe ọ nọ ịkpọta ya si ya mee ihe na mba ọ ga-abụkwa onye nwunye m ga na-afụ dịka die ọ ya bụ na-ebe akwa ọ bịasị ya mba ebezina ọ bụrụ na achọ di afọ ha ọ na-afụ nwanne nwoke anwa dịka die eziokwu ebe nwa nke nwaanyị nwere ike isi ọ bụrụ na ị nweghị ike inye m ya nsogbu adịghị ya nyekere ya nwanne gị nwoke oke afọ Okonkwo maka mma na inye ya ọ ga-anọchitere anyị ọgụ okwu nọ n'ime ihe onwe m chọrọ itinye n'ime ya bụ na ihe na-emechi ihe a niile bụ ezinụlọ ọbụla kwesịrị inwe ịfụnanya ebe ịfụnanya dị ka udo na-adị maka anyịkọ mamịrị ọnụ ọgba ọfụfụ and agwa otu onye fụrụ dịka eke nwoke ọbụla kwesịrị ka ya na nwunye ya na-akwakọ ihe ọnụ and ihe na-ebute chi ya bụ ịfụnanya ndụmọdụ anyị na-adụ ndị mmadụ bụ ịfụnanya dị n'etiti ezinụlọ mana ịfụnanya anwa ikwu nke ebe eziokwu ịfụnanya anwa dịkwa mana erukwa na onye ga-enekedo ihe anya efu ịfụnanya anwa ọ dịghịzikwa ya o ihe na-akọwata bụ ịma na ọ nwere okwu ikwuru isi na nwoke nwere ike ịgwa nwunye ka enye nwanne ya nwoke a ọ bụrụ na nwaanyị ahụ enweghị ịfụnanya ebe ọ nọ ọ ya sị mba Igbo ọma na-ege ntị ịma na oge na-asịsị anyị kwarapụ ọ bụ ihe dị anyị n'ọnụ ka kakwanụ nkụ mana oge anaghị adịrị anyị ime gịnị ikwuchapụ maka anyị ka na-ebido dị ebido mana oge adịrọzila anyị wee na-asị otu ihe nsị ka ntụpụtawo biko dododo ịbụrụ nwoke bụrụ nwaanyị gbaa mbọ mee gịnị ihe ọbụla ị chọọ ime gị na nwunye gị nọkọ karịa anyanwụ ụka mezie n'ezinụlọ ọ bụ na nwoke ka anyị edenye afọ nsogbu adịrọ ọ bụ na nwaanyị ka anyị edera nsogbu adịrọ ọ bụkwa na ụmụaka nsogbu adịrọ Igbo ọma na-ege ntị anyị na-ewetakwa n'isi njedebe ihe okwu anyị wetara n'ụbọchị nke taata bụ isiokwu nke na-asị ịnọchi anya anyị wee na-asị biko dododo kuru na-esonyela anyị na ihe ndị oyibo na-akpọ gịnị Instagram so ị na Instagram handle anyị The Real Platinum Production ọ bụ anyị nwa na-egwupụta ihe gbasara Igbo anyị wee na-asịkwa n'odododo onwe ajụjụ ọbụla ihe ọbụla gbagojugo anya ma nke anyị kalị na-ewọtara ma nke ị chọrọ itinye ihe ọbụla ị chọrọ itinye mee gịnị zitela anyị ozi anyị ga-eme gịnị anyị ga-enebeli anya afa nka bụkwa nwadunu nwanyị Blessing Ogechukwu Okeke nke aka na-etukwa edeka chọlọ akwa nwa ma mbụkwa Ngozi Chukwu Chibdike Eze anyị na-asị ka anyị malịkwa nụ mbọsị ọzọ ka emesịa Igbo kenu gwa nwanne unu nwoke Maazị Sidney Diala ọnụ na-ekwuru mba always one Igbo ọma na-ege ntị anyị na-asị ka emesịa Igbo bụ Igbo ọnụ m ekene unu nke onye tiri ya zelu Igbo bụ Igbo ọnụ m ekene unu ọsị m Igbo bụ Igbo ọnụ m ekene unu onye nwere onye Igbo lee onweghị ihe kọrọ ya onye nwere onye Igbo ọsị m onweghị ihe kọrọ ya ma ncha Igbo ka anyị jeje Igbo ka eji eje n'ụlọ obodo ọ bụ n'ijere mefugo onye Igbo gbawa ọsọ